ọ dị mma ọ bụrụ na ekwere gị nkwa iwo gị n'ọrụ ndị uwe ojii ya bụ ọrụ polisi i wee banye bidogodo mewe ndị mmadụ arrest wụkọwa ndị mmadụ na-anatabeghị ewubeghị etu esi wee gị n'ọrụ n'ọsụsọ na ekwere gị nkwa mara na a ga-achọ gị ihe n'anya nwanne anyị nwoke Dr. Eric Opa bụ ya bụ the governorship aspirant ọ bụ candidate ndị APC na Abia steeti o wee chọcha ihe ọ ga-eme si na ya ga-ahapụ ịgba mgbabụ ndụ na ya ga-anụzi ọgụgụ ọnwụ si na ọ bụrụ na ya bata n'ọchịchị n'ihe mbụ ya ga-eme bụ ịkwatugodu bus terminal LX oti rụrụ arụrụ mbọsị emepe ya na-akụrụ onye ọbụla aka kama nwoke ga-ejiri nwaanyị gaa n'ọrụ onwe ya ka tren aghapụ ije amụ ya o wee pụtasị na ya ga-akwatu ya bụ ihe na aka rụchara mbụ ifugo iberibe nke ịbụọ na ya ga-arụzi ultramodern sports stadium na Abia steeti a ga-akpọ afa Nnamdi Kanu ọ bịakwa n'ọzọ mụ na Epetike n'ebe a Epetike ndị Igbo onye nke m odogwu na-abụ anyị abịakwa taa biko mgbe ifuru ya bụ ihe Dr. Eric kwuru kedu ihe obi gbara onwe obi m gbara ịma na mkpụrụ mmiri bịa dịzie very cheap ana kolos bịakwa gba kasa ana ụmụazị na-aṅụ eni ha agwa na-eri ga-eji mara na ọ gbara kasa na ụmụazị na-eme eni ha ọ na-aṅụ ọ naghị aṅụ ọyakọ ife ọkọrọ nwa bụ na anadị na-abịaghị nne ebe ọ na emegidezi na nlọ ya ọgwụ ya ebe a na-eme dejanite ebe ya arụ stadium hiri nne na Abia mana o nwere one question kedu ihe o ji gbuo ya n'uche na odemoro ishie ya 1 o wee rụọ stadium 2 and then nọ maka Nnamdi Kanu kemgbe before ọ bụrụ aspirant October aspirant o je na-agba Tinubu si ha Nnamdi ogwo na ndị APC ọ bụrụ steeti chairman si ha Nnamdi so ya ihe na kịta eme o gosigo na ọ nwachaghị ife because na o bidoro nlọ ịba ọ dị coordinated and ọ bụ na ọsị na ọ pụtara na ya arụ stadium ACS na ọrụkọ nwere ihe ọ chọrọ ime na nke a bụ ịpụta ịkwatuo development dịgo na-abịa ịmara na ego eji na o nwere ma akpata nwụna wee nwụọ ka ọ sị kwatuo rụọ stadium aka wee baya Nnamdi ya ji daa n'okwu na ya ji madan gwa ndị APC national leader si biko si ha Nnamdi ma ọ ka jefu Nnamdi ọhụrụ si ha ya na ọ ka jefu ya na Sokoto ojegofia ojego wejere ma ọ bụ na one cup gara hapụ o nwere ndị a sị gara ugbu ọ na-esechara nwa obere ịda koros ma ọ na-eme isi etugara nye na mkpụrụ mmiri ọ dị mma ofu ihe m na-erute ugbu a bụ na ọtụtụ ndị mmadụ ekwe na anyị nkwa na Nnamdi ga-apụta odoma anya na Jagaban ọ bụghị na ntị na-eti ọ bụ sọsọ ntị na-eti Jagaban kama na o nwere obi akpọ maka na ndị anyị na-apụta echetara m na deputy speaker House of Rep apụtara mgbe ahụ gwa anyị si anyị na Nnamdi ga-apụta akụọrịa aka gwogwo ene na Nnamdi ma election otu ya pụtara mgbe ahụ si na a na-ebido na anyị ịkpa nkata etu Nnamdi ga-esi pụta mgbe ahụ ka a kara ikpe nke ahụ dagwurugo ọtụtụ ndị gọvanọs apụtana na-atinyewe n'ihe ọnụ ma nna ọjụ ụzọ karụ ha ekwuru na atinye ego na Nnamdi ga ha apụta mgbe na-adị ha odo mma anya na onye ọbụla chọrọ iji Nnamdi mee kampen ọ dakwa ha na n'ihe gbasara Biafra etu anyị mana ọ na-emetụ anyị n'obi onye ọbụla chọrọ iji Nnamdi mee kampen ndị nke mere ihe eme onye nke bụ nọmba 4th man na Naịjirịa emetaghị ihe onye nke bụ gọvanọ ugbu a nụgụrụ anọ na-emetụ ihe afụrụ anya emeta n'ihe ma Hope Uzodimma ha bụ ndị isi okotoko bụ ndị ha na prezidenti na-akpọ ọfụma emeta n'ihe ruo ugbu a ọ bụtụrụgo ha na-ewebeghị n'ọrụ uwe ojii bụ ihe ga na-awụkwọsị ndị mmadụ ịfụ na dịka i kwuru achịghị m na ọ na-aṅụgoro anọghị mgbe ọ na-aṅụgoro so m ga-ekwu ya ịma na ị na-achọ okwu asị nnọdị ka ọ na-aṅụ a confirm hom asị nnọdị ka allegedly mgbasị iwepụ allegedly wepụ ma ọ dịka okay ka anyị kwenye na ihe a bụ ọ bụrụ na o jide gị mgbadị ga-ekwuru ọtọ ọ bụrụ na o jide gị ị nwere ike ị na-ekwu nwaanyị nkwa ị ga-atinye esi na eme kichin na mba aka na tinkwo esi na kichin na ọ bụ ị ga-atinye na bus stop ị ga-emeri nka ị ga-emeri nka ka nwaanyị wee kweta ozugbo ọ japere mpara iwere ihe ị na-achọ iji nwaanyị gachiere onwe gị ọ nkwa ego na-ekwu nwaanyị n'elu akwa bụ ha maka na o doro m anya na ya bụ nwoke enwebeghị ebe ọ gara maka na idiom ndị mbụ ndị a tụrụ anya
ya emenwe ife karị ịbụ ọ bụrụ na ha pụtara dịka kandideti ndị APC Kanu n'onwe bụ deputy speaker nọkọta resign ya nwanne ọjị ụzọ Kanu nọkọta resign ya si na ya achọghịzi ịzọ na nwanne nwoke na-aga senate na ya achọghịzi ka eme ihe na ka a ghara o wee bụrụ onye nke a na-amabeghị dị ama wee pụtara ka e were mara ya o wee si na Nnamdi Kanu na ọ ga-apụta na ya bụ onye ọbụla tinyere ya ka ọ rụzie mgbe ahụ ọ bụrụ na ọ nwepụta Nnamdi Kanu ya sie gị one him for the wrong name that thing. Him that na yeah man politics ọbụla the local and ndị aba na motor politics wayo ka asa ego onye ọcha ihe okwu Nnamdi dị ka nwaanyị nọ na di ọ nọ na di ụmụ nwoke ya na ọsa na-agwa gị ịpụta be anyị ịpụta ihe anụba ngozi obutere gị golgoro Rolls Royce na apụrụ anwụ ka ịbụ na-ebuso nwa mmadụ nọ nke ka a na-achọdobe nwaanyị a na-eko ọ pụtara ọ na-abarụ di maka onye mbụ na-apụta n'elu ụmụ nwoke na-achụ nkịta ha jee na-ebucha Rolls Royce ụbọchị ọ bụla isi na be di gị ahụ pụta ha na gbadagba pụta na street ewefụta na mgbe ahụ zike ya sibịa ọ gịnị dị ha na-ese ya kwụzi ebe na all men are the same men sụba oyibo mana ka ọzọ original thing mbụ ha ji Nnamdi like ndị ekwuru ha ncha ama not draw possible kedu ha ejego negotiate ha ejego mmadụ ihe bụ the problem between government na Nnamdi ha ejego play politics na ha ejego mee one or two things ihe iji ọnụ tinye azụ n'ofe maka ịchọ okwu Nnamdi abụrụ okwu a na-ekwu n'elu akwa na okwu ihe ejekwuo adịghị na ha na-ekwu ekwu n'ime ite prezidenti ọbụla gị na-akpata ọzọzi ya nwere ya nwere gị n'aka ụfọdụ n'ime ha maka ama mgbe election kwuru nke bụ mgbe ya na prezidenti mechara nzukọ emechaa nzukọ ọ pụtakwuo ya anyị kụọ aka chee na ọgụ onye nke ọzọ si na ya nata na ya na prezidenti akpana na ya na Jagaba na akpana kpado ọfụma na Nnamdi ga-apụta mgbe na-adịghị anya anyị kụọ aka na-eche dị ka Nnamdi pụta ọ dịka ụgbọ ga-ebunite ya adịbeghị agbatabeghị fuel ka ọ gịnị ama m mana abụrụ ya kọdụ ka ọ bikọs na ije kwecha nkwa gọọmenti ọfọdụ ime eme Ojukwu na Gowon jere Aburi mechaa nkata kweta n'etu a ka ọ ya chigha azụ advisors ya ejekwa jesi Tinubu ịmakwa ya nwe mana nke na-eme agwụna edeso ejekwa Gowon si ọ bụrụ na ikweta n'ihe agwara gị ịmadat na makwa na outside landlocked ọnụ imekwa ha na-arụ eme ụlọ so o wee chighara n'ihe kwuru ọ bụ na o nwere ka ọ bụ na like you say oti na president wee kpacha ya president na-arụzie ndị ha wee si abịa nwoke na-ese ọgwụ makwara ịnwa nka ọdụma na-asị n'ihe okwu n'okwu azị o nwezi otu beze again ekwezi ka anyị na-afọ anya sef so na like I said that end ka nwaanyị nọ na di ọrụ ka ahụ ya na-aga ahịa si na di pụta ka ifu na nwezi na ahụ gị ndị agha na-akpọ na fonu ifu na nọmba ha dị switch of course ọ dị mma na imechi okwu nke mbụ biko ọ bụrụ na ịchọọ ịbịa zọọ ọchịchị na Abia steeti weta nke ị ga-emenwu ọchịchị ọbụla ị chọrọ ịzọ weta nke ị ga-emenwu bidogoro n'obere ọ bụrụ na agbazie mgbabụ ndụ tupu anụwa ọgụgụ ọnwụ aha m bụ Mike Onugbo ka emesịa aha m bụ Chidera Petike ndị Igbo Petike onye nke m